This is gaptv.ng. Great Abama production. We are the best among the rest. Good day, viewers. My name is Okechukwu Mbono, your presenter from gaptv.ng. Today being the 17th of April 2019, we are in Omata village in Ugbenu. High Chief Celestine Ude, ezeonyemejulu 1 nke izizi in Ugbenu, Akaji for Akwa na Ogwu. Chief Celestine Ude is a very successful businessman in South Africa, and it happened that the deity Alosi of his village known as Akwa na Ogwu said strongly that Chief Celestine Ude should be the one to have the offer, the one to be the chief priest of Akwa na Ogwu deity. Thank you as you watch. Kita unogi nwa bu okenye tochalo ndi no n'ebe a. Eziokwu. Anyị chọ ka igwe anyị abaghị. Aba m Boniface Eke. Boniface Eke. Yes. Onye ọmata Ugbenu. Onye ọmata Ugbenu. Ọ ga-abala nna o. Isi. Ogologo ndụ. Isi. Na arụsi ike. Isi. Anyị bụ ka ịbịalụ n'iru arọ bụ n'agụ. Kedu emume ịbịa mee n'iru arọ bụ n'agụ n'ụtụtụ? Kedu emume bibe anyị eme a? Ema anyị na-eme kịta bụ igbu ewu na ọkụkọ n'ifecha. Eji emefe mevi ya bụ emume anyị na-eme nta bụ anyị mechiwo kachi dị anyị mma dịkwa ndị bịara abịa ihe anyị nọ taa bụ oriri a na-akpọ oriri ọjawala ụmụnnọrị akwụkwọ na ọgwụ ọmata ya bụ afa mmọnwụ na-emepe tata ahụ m n'iso na ndụ na-agụ arọ bụ na-agụ ọmata anyị bi mụnwa bụ ka isi Now the elders of Akwa na Ogwu deity, which Celestine's father, ezeonyemejulu 1 Ugbenu, he is one of the members. By the name Chief Michael Ude, they have all gathered to hand over the offer to Chief Celestine. ezeonyemejulu na South ojevi emogo oju na emogo anọ m na South Africa Celestine Ude ọ na-abịa ka ha ji abịa ezeonyemejulu na South na mmọnwụ a nechara anyị nwee ma anya mana onye emenwu ihe dị na ya maka na mmọnwụ abụrụ obele mmọnwụ ka a na-ekwu maka ya alụsị nọ n'obi ya abụrụ obele mmọnwụ anara ama aka ibe nna agwa bụ na ihe ọ na-eme onye emeke nka ebe o wepụtara obi ya ọ ya lụrụ obu na-emebi niile na-eme ebe taa anyị ma esori ya na asụsụ ya na onwere ihe esi enwere ihe eji ọnụ ukwu na ihe eme ebe anyị na-asọpọtụ kama ya ka esikwekwu esikwu ya ele ahụ si na anyị na-asọpọtụ ya na-akwado ya si na onye emeke nka onye ọmụmụ o mechaa ya ometa ọmụmụ ndụ ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ego akụrụba ewe onye agbachi a na ebe niile gbana Lagos gbana sa American ụmụnụ zọ Now, the eldest man in the whole Ugbenu kingdom, by the name Chief Nwakeze Nweke, he said that Chief Celestine accepting the offer marks a new beginning in Ugbenu kingdom. He went on to say that if the offer of Akwa na Ogwu remains in the hands of Chief Celestine Ude, that peace and success will follow upon Ugbenu kingdom. He prayed that Chief Celestine Ude shall live long, success and open doors shall locate him. He also said that Chief ezeonyemejulu 1 Ugbenu is the Messiah of their town. Ogologo ndụ na alụsi ike, nchekwa ezinụlọ bụ ihe o kpere n'ekpere. Ibu
ụzọ emechi fọkịta pawa dịba mma nwa pawa bụ maka ta konwe nke bụ pawa bụ pawa n'odogwu ka ebo ọkwara bụ odogwu ka nekere anyị dị nke nwe nekere anyị bịara esi oge ahụ so nwatakịrị ya bịara wee kweta ya na-eme ihe nwe gozie na gozie anyị niile mma n'ụtụtụ ga-adị mma n'ehihie ga-adị mma n'abalị nwatakịrị ya na-emekọ na-eghe achịcha ọnwa ụmụ ike chọọ papa ike chọọ ụmụnna ike ịtọ nke m bịala ochie elughị ya n'ọchị nyekwa elughị ịtọ m chitere aga m n'ihu Now, as you can see, the villagers of Ugbenu, they are all happy, jubilating, and saying that now they have someone to stand as the chief priest of Akwa Ogwu. No. You guys can malonye bụ n'afa gị. Afa m bụ Celestine Ude, ezeonyemejulu 1 nke izizi na Ugbenu. Okwe mmalụ n'obodo niile bụ ọfọ arọbụ na-agụ wee bunye gị. Wee sị ka ị nedobe anya n'oge nwa ka arọbụ na-agụ chuzu n'ụbọchị taa. Anyị wee sị ka anyị malụ ka obi dị gị ka ike ọkwụla anyị maka nya bụ arọbụ na-agụ kpụnata gị all the way from South Africa to Nigeria to come and take care of it. Ekene gị ihe a ifule na-eme taa na mmemme na-eme bụ alụsị a na-akpọ arọbụ na-agụ ewetago nwa na ome ihe a bụ ihe dụwara gboo ọdịnala ọ bụghị taa ka o bidoro ọ nna anyị mụnwa na ome since I was born nji nwa amala ihe abịatụbụ ha ebe a ọ my father bụ ihe na-eje na ya so m nwa na-echego ma kpọọ sị kedu ka m mesi nwa abịa jide ofe alụsị anọ m na South Africa na-eme biznes and nka do too young ịbịa bịafewe alụsị nwa chụrụ juri nwa abịawa na obi Akwa na Ogwu ọmata nwa gbaa afa gbachaa afa nwa sị na ọmụnwa bụ aka ji ọfọ ya so taa nwa dị ihe a ka ị na-ebu ya m dị ọfọ aka ji Akwa na Ogwu Adam na-agụ bụ na-agụ ọmata ọjị na mmanya m ka m ji ihe no bụ na-agụ ụmụ nwa bụ mmanya n'ugbo arọbụ na-agụ ekele ibela na-agụ enyi arọbụ na-agụ ọmụ abụcha ọmụka from Abans. Finally, the High Chief Celestine Ude, ezeonyemejulu 1 of Ugbenu, Akaji of Ugbenu, is giving vote of thanks to everybody that came for the coronation. He said that all that came will reach their various homes safe. Thank you, viewers, for staying with us. Don't forget that we are broadcasting from gaptv.ng. I remain your presenter, Okechukwu Mbonu. Kemesian.
Hey,